Ugochitunyelu onye n'ụwa n'eziokwu na o nwere ochuchu n'ụwa orobu mmadụ ka eji aka n'obodo ife nna agụ ụwa anyị ji ịlụ ụwa nwayọ maka na ọ bụkwa Chinemeze onye chi meleze ga-abụ eze adacha ụwa n'ike ọkwa na ochi na-etu ugo ndị Igbo na-atụ n'ilu wee sị na ugo bụ ụzọ oge ya chake ya bụ ife na-ekwuo ọkwa n'aka alaka onye na-edu ya ife onye mela na-ekwu ya ekwuo ịma n'ije n'ụwa n'eziokwu na osi na chiyo ọkwa na Chinemeze okwu na-agụ ụmụ ụwa ezi afa ka ego mma ka onye mela na-ekwu ya ekwuo ịma na onye na-eme mma n'obodo obodo a na-ekwu ya ekwuo ị na-eme njọ n'obodo obodo gị maka ị na-eme omemma jisi ike ya melu ndị wee si yo onye Chimeleze beze mmadụ azọ na-eze azọ n'aka alaka onye na-edo ya nọ Chinemeze ajụjụ na-ajụ n'ụwa aka na-ekpuchi ọnwa dị egwu afọ ime aka onye mela na-ekwu ya ekwuo ọrọbụ ya ka na-agụ ụwa omemma jisi ike na mma omendo sepụ aka na njọ egwu ego ndụmọdụ onye Chinemeze ka ọ ga-eme ya melu ndị wee sị na Ugochitunyelu onye n'ụwa na o nwere ochuchu onye na-eme ka eji ekwu ya ekwu nụ wee bụrụ maka onye dị izo ya majesi igwe
Mr. Bennett Chukwuemeka Okego the second Umwere Kingdom Oke Nwadalo Ugochitunyelu onye n'ụwa Ugochitunyelu onye nwere otutu ọ bụrụ na agbata akwụkwọ ọ bụrụ na ịkasị eme onye chideme eze ka ọ ga-eme igwe emere igwe emeka Ugochitunyelu onye n'ụwa Ugochitunyelu onye nwere otutu ọ bụrụ na agbata akwụkwọ ọ bụrụ na ịkasị eme onye chideme eze ka ọ ga-eme igwe emere igwe emeka asị na onye a na-ekwu nwere ife ọ na-eme Ugochitunyelu onye n'ụwa Ugochitunyelu onye nwere otutu ọ bụrụ na agbata akwụkwọ ọ bụrụ na ịkasị eme onye chideme eze ka ọ ga-eme igwe emere igwe emeka ebe afọ ka mụlodogunu ọ bụ onye bụ papa odogwu a ọ bụ Chief Edward Emeka onye ụmụ atọlụ Ụmụeri Ichakudu n'obi nke izizi n'Ụmụeri asị n'otu dike mụlodogwu papa nye kene gị o jelu nụta nwaanyị yo n'iru eji ọfọ na mgbago Ụmụeri Okebo o wee nụta Mrs. Victoria Madevia Emeka udozi akụ anyị afọ mụlụ ọmụmụ ọ mụtara ya ụmụ ịsatọ mana igwe bụ onye nke ịtọ n'ụmụ nwoke igwe wee jebe akwụkwọ wee kwụsị akwụkwọ wee si na ya ga-amụ avịa o jelu mụ abịa na Sokoto wee mụsa wee bidokwe nke ya bụ na Sokoto afọ o mesiri si Sokoto wee naba na Bangwa bụrụ lọlọdụ na Bangwa ebe alotiri dekin na ba igwe Bennett Emeka na onye ji gị ji igwe mmadụ ogbu onye kene gị o mesiri wesikwa Bangwa wee nabazia Port Harcourt ebe afọ ka ọ dị kpata ego nnukwu ịma na ife eji ama ọgaranya investmenti ka ọ nwere dị iche iche igwe nwere ọtụtụ kọmpani n'obodo Naijiria ma gburugburu ya bụ Managing Director Caterpillar Master Nigeria Limited igwe Okebo na-ekene gị onye ọ ga-adịrị mma daalụ ọlụ ya bụkwa Director New Idea Construction Company Nigeria Limited igwe Ụmụeri daalụ ego gị bụ aja igwe Bennett Emeka CEO Bentley Stations Nigeria Limited igwe ya bụkwa Managing Director Rose Nigeria Construction Company Nigeria Limited igwe Bennett Emeka ọ bụkwa na aka ya ka Nigeria biri widepụ si wee bata otu ọcha igwe Bennett Chukwuemeka ego ga-ebu aja igwe kpalakụ na nwa onye ọ ga-adịrị mma igwe onume kene gị nwachieme eleze na nwata
kenegi Igwe Benet Izuchukwu Emeka olomolule kene mana mba mana umweriyo anya ga kone ya lone Igwe Benet Emeka ya ganji neti anya wetin Ugochitunyelu onye n'ụwa eziokwu na onwere ochuchu ogwe ndị onye na-emedu yede onye mela na-ekwu ya ekwu eziokwu na ọgba gị yali ka Chukwu si gozie gị yo maka ife imela obodo rike Igwe Benet Emeka ọlụlụ ụgbọerita họlụ na Port Harcourt onye ọbụla chini aka ọlụlụ ụgbọerita họlụ na Port Harcourt onye ọbụla chini aka ọlụlụ St. Gabriel Cathedral Church na Otuocha onye ọbụla chini aka ma ndị bishọp ma ndị ụkọchukwu Igwe befe moto n'aka n'aka every December ụzọ nwere anyị wele katapila kwachasịa ya ya maka nọya scholarship Igwe Benet Emeka igwe na-ego gị dị nnekwu na mweriyo Igwe na onye ji gị ji igwe mmadụ maka niile emerụ okofu onye Igwe Benet Emeka Igwe wekali n'ụwanyị yo wetebe iru ọsọ dị ya na mgbago mweri okebo ọ nụtara lọlọ Chinwemeka Ochieze mweri lọlọ Chinwemeka Ochieze mweri bịanụ nne dị ọra ma sidie maka ụdalụ Ochieze mweri nna adani malume nne dị ọra ma dalụ olu Igwe si ka nkenele ya ụmụ ya ndị Chukwu ji wee chi ya mma Prince Injinia Chidebele Emeka onume kene gị ọkpala ezebeze Injinia Chidebele Emeka o si ka nkenelu ya nụ onye ka dele mma Prince Dr. Valentine Emeka onume kene gị o Valentine Emeka Dr. Nekene mi yo o sikwa ka nkene adị nwanyị Princess Gift Onyinyechi Emeka Accountant Adeze Biakanali Onyinyechi yo Nekene mi yo negade yo Enekene kwa Prince Engineer Chukwunonso Emeka Woke nwa nekene mi onye gadele mma nwanne nne abịali yo o sikwa ka nkenelu ya Princess Uchechukwu Emeka ya na Prince Izuchukwu Emeka Igwe Benet Izuchukwu Emeka unu mekene gị yo nwachemeleze na nwa Igwe mweri niile Igwe ayọla yo Igwe na-ego ga-ebuka ọsịka nkenelu ya ụmụnne ebulu m ịgba mụnụ ịgba ka nje zute n'odogwu Chief Samuel Nwemeka ọchịla zụba na mweri yo ọchịrị ego ọchịrị na-ekene mmidalụo
Emeka akwụruo ụlọ eziokwu na ọnwụ meligana eziokwu na ọnwụ emalụo ọnwụ bụ gịnị ka melụ gị ọnwụ emalụo ọ sị mụ kenelu yenu Mrs. Gladys Anukwu nwanne igwe na-ekene m onye abadafa o sikwa mụ kenelu yenu Mrs. Elizabeth Akweze mama na-ekenelu m wonume kene gị Chief Joseph Emeka eze apụjuwe onye ga-adịlị mma igwe si mụ kenunu ya bụ managing director Jomek Enterprises Nigeria Limited kambuli gbama ka nje zutekwe no nwanne ya ifuwi na-emeka pati na-emeli bebi aliyo pati na-emelue onye digi jigwe mmadụ ya bụ managing director with investments and advanced gas Nigeria Limited onye mụ nwachi na-emelụ oke nwanne gadiyo ebulu mi bamunu kanje zute Prince Emeka opu wanye jide abube kiba kwa bole sioku Prince Emeka akwa bole sioku odogwu onye mbosi izizi yo Chief Managing Director Caterpillar Global Nigeria Limited and M&E Purchasing Enterprises Nigeria Limited akwa bole sioku onye ogadele madalu na moda kpogio Prince Emeka akwa bole sioku igwe wesi ka nkene ndị kabinet ya niile ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ụzọ onye chiri nyazelu dịka nkene alụ ya ndị ọyị ya niile maka na nwanne dị na mba ebulu m egwu m annaba na guleriyo nje zute n'odogwu Chief Dr. Willie Madabrochukwu Obiano Executive Governor Anambra State Akpokwedike Global Akpokwedike dike bekumie oke nwana guleri dalolu Governor Willie Obiano Olina lula anyị dị anyị mma Anambra State olina lụ dị anyị mma Willie Obiano oke nwa na guleri yo nnukwu mmadụ nnukwu alụsị ofu nwanyị ji dị ebube dalụ Ugochitunyelu onye n'ụwa Ugochitunyelu onye
konye dị Honorable Peter Nwanekwe Makpi Milina Lugu na Nam Peter Nwanekwe Dogwe kene miyo Milina Lugu bia kene liyo Kezo moko Igwe simuke nunu Ebo akanata mweri okebo Kanji ezute n'odogunu Onyo gadele mabiali yo Chipolu nwokafo Onyo gadele ma Polu nwokafo Onume kenegi yo Oke nwane gadi yo AIG of Police Federal Republic of Nigeria Onume kenegi yo Nnayelugo oke nwa Nnayelugo nume kenegi Olu nwokafo Onyo gadele ma Yabulu megu mulobodo Kanja tutonye jejemba Egu manaba no mokwe Na River State yo Kanja zute no dokuo Chief Pelis Ogua Odogu no moko Na River State Unu mekene kwage Okwage bumbana balagu Onyo gadili man obodo Bana balagu Nkizizi Na River State nina Kibu kwa chairman PDP Na River State nina Mbana balagu Igwe simuke nunu Ipa kaina tamweri okebo Yabu na konye di Chipantoni wope bunam Akunesi abike Dogoye mweri okebo Iba akunesi abike Antoni wope bunam Oliego nutego Nuku madi jamantue Antoni wope bunam Ewa kanja benu na neni Kanja tute no dokuo Onyo gadele man obodo Chief Sajonu wife jiofo Luku madi jamantue Maduke jejo obodo Maduke janano Sajonu wife jiofo Olume gelegiyo Afunwelo tena Mbulumbu na neni Mbulumbu bia kenalo Ofunwe jamatu lekene mi Yabu MD Legend Interest Nigeria Limited Mbulumbu na neni yo Anata mweri okebo Kanje zute nodogu Pius Nwokonkwo President General Mweri nine Ohazulume Pius Nwokonkwo Ohazulume Onume kenegi yo Biji mweri yo Onyo gadele ma Onume kenegi yo Luwedechie Ozome mweri bia kenali Ozome onye jigiji maduwe Igwe simuke nunuwe Simano luwedechie Ozome mweri daloluwe Ngwa kanje sute na danyi Onyo gadele ma Profiki mwipese biali yo Dadi orama Damwedo kebo Biki wipeze na o Igwe simuke nunu o Kama kangozi ka nwoko ye Princess Ngozi koko ye Adibo biali yo Adibo
n'onume kere gị o onye ọ ga-adịrị mma ngozi ka nwoke onye nọ igwe si m kenunu ndị gweri oke bụ igwe si m kenunu ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ụzọ onye chili nyazelu ndị gweri oke bụ chukwu ezitegola anya onye ndue ndị gweri oke bụ ka anyị solu n'onye ndụ anyị maka n'oge du anyị ọfụma ọchị zitelu igwe beneti Emeka onume dere gị yo igwe mweri niile igwe nwere obi ọcha igwe na-eme amala ọzịkwa igwe na-eche ụka onume ekene gị yo nwanne mmadụ na-eka dị yo ọkọnna galụ gị n'ụwa ogologo ndụ narị isi ike igwe mweri okebo dị sekọnd ọ dị ka gị akọ na mweri yo igwe ebe na-eti Emeka Ugochitunyelu onye n'ụwa Ugochitunyelu onye nwere otutu ọ bụrụ ọ na-agbata mbọ ọ bụrụ ọ na-ekasi eme onye chi ga-eme eze ka ọ ga-eme igwe ebe na-eti Emeka Ugochitunyelu onye n'ụwa Ugochitunyelu onye nwere otutu ọ bụrụ ọ na-agbata mbọ ọ bụrụ ọ na-ekasi eme onye chi ga-eme eze ka ọ ga-eme igwe ebe na-eti Emeka Ugochitunyelu onye n'ụwa Ugochitunyelu onye nwere otutu ọ bụrụ ọ na-agbata mbọ ọ bụrụ ọ na-ekasi eme onye chi ga-eme eze ka ọ ga-eme igwe ebe na-eti Emeka